ị na-ajụ ajụjụ wee na-asị kedu benefit anyị nwetara since Christianity ji webata na Nigeria na ajụjụ ị na-ajụ na-agụ ke benefit ọ bụrụ na Christianity abata na Nigeria your father onye mụtara agụ na mụtara agụ nwere ike ọ bụrụ na mgbe o pere mpe ọ mgbe ọ dị na nwa ikorobịa na o nwere ike o jiri were mekwa alụnsị ọ fikwa alụnsị na o si abịa egbuo o nwere ike jide dimkpa 7 ọ jide ụmụ nwaanyị 7 wee jife gbuo ofe wee jife wee build alụnsị o nwere ike your mother or your father nwere ike ọ bụrụ na oge eso na ndụ ọ gara iji wele lụọ alụnsị because this generation amala what they are saying unu chana Christianity bụ ihe anyị na-eme ebe a there is life after death, eternal life. And when you follow Jesus Christ, when you obey the word of God, live in holiness and righteousness, after you leave this world, there are somewhere in Aga, which is so many of you did not believe on it. That is what happened in the time of Noah. They thought that Noah and Amen Coffee, they did not believe, but we had believed for all to go too late. Otu akọdụ oge nke Sodom and Gomorrah fechan na Lot na-eme nkọfeli, but mgbe ha chọpụtaziri na reality all go too late. Otu akọdụ na this generation, many people say that Bible enwere isi na Bible nwe ihe o ji Bible eme na Bible wa akwa ife ndị ọcha ji wee dị ka ha bịa slave anyị, mana ndị America na-agụ ya, ndị Europe na-agụ ya, ndị many countries na-agụ ya na-agụra the same Bible ahụ iso unu na-ekwu na o ji Bible wee bịa ka o slave ndị Africa ka o wee slave ndị Nigeria, mana ndị ọcha na-agụ Bible ahụ, ndị ọcha na-agụ Bible ahụ believe in the word of God. Okwu na-ekwu na because of the way I'm seeing the way people ji wee ji Christianity wee na amok na many things about Christianity na Christianity anwere na Christianity bụ fake. Get benefit anyị nweta na anyị bụ Christians because you don't know what you have received. You might have the privilege you nwetara, you might the privilege you nwere get gospel, you might the privilege you nwere know the reality that can take you to eternal life. But you decide they have to live even though Joe well. I'm sorry for you people that answer that question. I'm sorry for you people that answer this question. I'm sorry because obone ma ihe na-aza eternity, obone ma ihe na-aza eternity, ị ga-agba ọsọ gbakwuru Jesus Christ. I pray that God will help you. Una oka la na Igbo a imana mkpamkpa ga na-akpa. Jiri sons of few, because let me put it in this way. Christianity no 98 or 95% of Igbos bụ Christians. Ndị ọzọ bụzi other religion, most especially ekpere alụnsị. And it was few native doctors no mandana online. Onye ịkpasuru iwe ọsụ na ọ ga-atọgo na arụsị 7 arụsị 20 arụsị 100 ka arụsị ambịa gbuogo ka arụsị akpụcha fezuru n'ogo iwe ma the heart ndị anwele. So that means ọ bụ na ndị na-ekpere alụsị na Igbo nọrọ 98% or 95% ndị Igbo niile nọzi 95% na-ekpere alụsị, onye ọ na-enwecha alụsị be nna ya na-ekpere alụsị, ịma na nsị ha ga na-akụ nwe everyday na ozu ndị mmadụ ga na-ada everyday n'Igbo land to show you there is difference between light and darkness.